Liar, I never Gwegwegwe here. Don't joke with my license. If you are here to joke with my license, get out of this place. Because I'm serious. I'm serious. I'm not going to beat my license. Highway. Don't joke with me here. Okay. Sorry, sir. Go on, no, just say my other phone. Buy it to the phone again. Oh yeah, we go white. Okay, by your truck, I'm going to get here. Okay. I will go more to get Bishop. Social media, No problem, Bishop. The way for now, I get a lot of cameras. God. By your television, by your television, I want to make a capusa as wrong. By your television, I don't know that place. Yes, it's off, Bishop. Bishop, are you seeing me? It's all English. I get me put here. Sorry. It's English. I get me put here. Na mama shang rangonsragara. It's all English. I get me put here. The quotania the knock a cup or shisha. Branga best from English. Bishop in Afogam. I sing a pushaka don't know. Go back, one bingo. Tonwa. Clerosan. You key in me. Bishop, why are you paying you? Huh? And why are you paying you, Bishop? I give my hand. Yes. Whatever verse, yeah. When you can get she coat, huh? Bishop, what's the body? You can move it. What's the Rika? Okay. That would have fun. Thank you, sir. Hello, good day. Oh, good day. And that for 25 years. Esh, get a cable in me here. Nose ring. Nose ring. Yes, sir. Ime abo. Okay, come back. Esh, I sing a bapia. What tiregi? It's your mole. Nwere, Nigerian Igbo. You won't get back. Oh, you must stay tall. A ben olo. Itowere, Amana to Itowere. Esh, what pack to Hunreca. What pack to Hunreca, one bingo. It's what happening go down. Bragapia for Yake Blush Grafo. Oyake Blush Grafo, one bingo round. Well, you Bragapia Blush Gra. Sorry, sir. Oh, why you begin on my keeping what I yash. Get Bianga, Borika Bronco, no Bianga Bia Blush, a blush rebuta. My bingo. We're sorry. Is it 1 year back? I'm on your low. Amana Ben Olo. Amana Toitowere. Ben Amana Taitowere. Otele. Ilupo lady. Mba. Kebishta no yerem. No UK. Gene kena run na UK. Na run a hospital. Akwema ni ha wala mre ba ga na social media ni nga niru. Ganiru Bishop. Iju mole. Enwere onjiro nwa Bishop. Egbala nwoke okwu na amombo. Mba. Ke afole ke no na obodo Igbo. 5 years now. Enwere akwụkwọ. Yes. Gene nke no ga n'ụlọ ọgwụ ahụ ọwụ ikpo nshi ka ọwụ ịsa efere ka ọwụ ikpo itreat ndị ara ka ọwụ edo mmadụ injection. Na-eme a lot of things. Na a treat patient. Na a clinic at the hospital. So
Kente. Iwu onye na-treat ndị ara ka ọ wụ na ị na-azụ ụlọ ọgwụ ka ọ na-treat ndị ara ndị isi dị mma ka m na-treat. Yes. Okay, cleaner, iwu cleaner. Yeah, I'm the make cleaner. Okay, iwu cleaner wụrụkwa nurse. Yeah. Nwanyị ọlụ na-arụ ọrụ cleaner n'ụlọ obodo UK na-arụkwa ọrụ ilekọta ndị ahụ na-adị. Nne gị na nna gị ọ dị ndụ? Nna m anwụgo bụ nne m dị ndụ. Nna gị ọ nwụọ na ndụ nna gịnị gburu nna gị? Nwanne nwoke gburu ya. Telerosana akwema ihe ikwuga. Yeah. Akwema ihe ikwuga. Ka otu isi mara na nwanne mpa gị gburu mpa gị? Bishop nwanne nwoke gburu ya. Otu isi mara na nwanne mpa gị gburu mpa gị? Bishop m gara mee nchọpụta ebe niile m gara the same thing. Nwanne Aunti ọ gwakwara ya agwa sị na ọ ga-egbu ya. Ọ gwara ya n'ọnụ na ọ ga-egbu ya. Face to face. Kene ya na ntị gị ka ọ mmadụ gwara gị? M nọ oge ọ gwara ya. Okay. Then elebe gazi ga chọpụta na church ka na dibia. M gara the two places. Ị gara church ga dibia? Yeah. Okay, ndị church ọ sịrị gị gịnị? Ha sịrị m the man kpọkwa afọ ya. Onye church? Yeah. Onye dibia agwa gị gịnị? The same thing, kpọkwa afọ the man. Ego ole ka ị kwuru na church ahụ ị gara? Bishop m kwụrụ ụgwọ Jos Africa m nyere m kwụọ ụgwọ. Ha bụrụ gị da amụma? Yeah. Mpago ji aṅụ goof? Mba. Mpago ji aṅụ siga? No. Ka otu mpago ọnwụ mpago isi mee? Nwanne nwoke buru ụzọ send area accident, so accident ya alapụzie ya, then ya bịa mee ya ụkwụ abashu. Family of ọnwụ esemokwu na ezinụlọ. Ị na-eshi ushi? No, mba, Bishop na esi ose. Ndị fresh. Ị ma ata nwoke? Ọfụma. Ị na-ata nwaanyị? Mba. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'otele? Mba, God forbid. Nwoke ị gbala nwoke enyi mbụ? No. Ka ọ dị nwoke chọrọ? M chọrọ ezi nwoke onye ga-elekọta m anya. Ngwa gee ntị. Tem you lanya ọkamma na-eluhu di. Ọkamma na-eluhu di ga-adọrọ n'ụlọ nne gị na nna gị. Ị na ihe m na-agwa gị? Ọkamma na-eluhu di ọ ga-ịchọ nwoke ga-atụwa gị mgbe gị na-amụ nwụrụ onwe gị nwa nọrọ onwe gị. Enwekwa ezigbo nwoke nọ n'ugbu a. Enwe ezigbo nwoke n'ugbu a, nwekwala ezigbo nwaanyị n'ugbu a. So better na put into your head buru ya n'obi. Ị chọrọ ilu di gị mara na nwoke ọbụla ị lụrụ agwa ọbụla o bupụtara gị ime yi ndị ọ gị na-ebiri dịka di na nwaanyị. Okay, sir. Takọ ya gị bụ ịgwa m sị chọrọ ezigbo nwoke. Okay, sir. Enwe nwoke wee ezigbo mmadụ. Every man, let's make us ị chọrọ nwoke nwere conscience. Okay. Nwoke nwere conscience dị. Mana ọ bụrụ nwoke wee ezigbo mmadụ ọ dịghị. Okay, sir. Thank you. Ele ka ị chọrọ? Nwoke nwere conscience. Ị gbabuola ara? Mba. Atala gị na moto mbụ? Mba. Enwere mgbe nwoke tagidere gị ga-etie clock it? Mba. Mmadụ ole trala gị? Just two people. Mmadụ na-abụ Bishop. Mmadụ abụọ atara gị, ha tara gị na Nigeria ka n'obodo oyibo? Ofu Nigeria, ofu obodo oyibo. Ka ihe mere na elo gị ndị atara gị? Because like rotu fast eme. Ị na-aṅụ shisha? Mba, Bishop. Ị na-aṅụ goof? Mba. Ị na-agba mkpụrụ mmiri? Mba. Nwoke ị na-achọ ọ ga-esi Nigeria ka ọ ga-esi obodo UK? Bishop, I don't mind ebe ọbụla o si gbanye nwee conscience. Ebere gị ugwu?
Atawa ga load mkpu ineti. Bishop neti mkpu. Ije anyu. Enyola mpo. Enyu nwere ihe anafu ele ehuna aka watch na otu ihe aga me enyoputawa. Ba. Ehu ba aka watch mpo. Aka watch Bishop. Mara. Aka watch onye tara gị enwere ihe dịka aka watch shiri n'ike pụta mgbe enyo ha. Jelo type gị? Blog group gị? O plus. Kpọọ phone number gị? DM. Kpọọ phone number gị? Gị na onye biri? No, Bishop, I'm trying to wepụta phone m. Gị na onye bi ebe ahụ? Me na my sister. Ofu nna gị? Bọọlụ di ọshọ isi onwe ya. Okay, ọ dị mma ụtọ ọ lụrụ di. Kpọọ phone number gị? Bishop, biko, ha DM na my TikTok. Listen, Lanya, ndị kromonto ndị juru na TikTok and that's right. Ndị egbe eluigwe na chịgba. Listen to me. If you are watching this TikTok, ị ga-ahụ na men nọ nga watcha. Now, if you want to get men, women, enwere ndị nọ na Facebook, nọ na YouTube, na watch. Na YouTube ka nọmba gị ga-drop. Ndị ọwụla mitiziri nọmba gị here akpọ gị. Gị jizie here select ya. Okay. Bishop, na YouTube ka nọmba gị ga-drop there. Kpọọ your WhatsApp number na ma ọ wee ma buto gị here. Sorry, sir. Sorry. Ka m kpọọ Nigeria number WhatsApp m. Sorry. Kpọọ ya. Okay. 081 43 41 60 13.